enemies, all the witches and wizards. Hey, my ka a na-akụwa mmiri a. This is my year. I can never cry again. Amoosu ọbụla, occult ọbụla, pastor ọbụla, reverend father ọbụla, prophet ọbụla, native doctor ọbụla, eze nwaanyị ọbụla, onye ọsọkwara ya bụrụ, ọmasị bụrụ nwanne m nwoke, ọmasị bụrụ nwanne m, ka a na-akụwa mmiri a. This is my year. I can never cry again. Ka a na-akụwa mmiri a, I break the out from occultic kingdom. I break down my enemies, those who are planning to kill me. Oh God, kill them. Say, "Oh Lord my God." Nwoke ọbụla, nwaanyị ọbụla, ready me to carry stone. If you have me to carry it, a na-akụwa mmiri a, paralyze them, bring them down, all my enemies, all the witches and wizards. Hey, my Chineke igwe dị mma. Chineke igwe dị mma. Ọ na-agọzi ndị kwere. Chineke. 2025 is our year of power of the Most High. Aguneche Igbo, Eze Chukwu Kadibia Wondoya, the most powerful altar in the world. I am most honored, ladies and gentlemen, to formally declare this dinner open.